Ai bondama ejeje mba dalụnụrụ na ya wụghachitego kwa azụ ọzọ ebe aka na ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ihe emume nke anyị na-ewetara unu nke a na-akpọ ihe na-eme n'obodo anyị jisiri m aka ike na gị ụmụ igwe ilo kagbusiri ike n'oche gị were mkpọrọ anya na-abụ na-ekiri anyị ekwu m na ihe ọbụla ga n'ọnụ wọrọ ụbọchị nke taata ịma ọ na-emekwa n'elu ekwuwela ife gbasara dị na nwunye ụfọdụ asị eke ka ụmụ ikolobịa na-abasị mụ na anụgwe danye asị elili malụ ngwugwu malụ onye kelee ụdị a na-eme na-ekwu kavalụ mepee ntị keleve ntị kpolukpu iwe na ọbụlụ isi gbọ nna ahụ tupu anyị dobili na ezumike ma anyị na-ekwugasị ka ihe ndị enwere ike imetụ aka ọnwụ na ọnwụgwụ ndị nọ n'ọnọdụ ya na di na nwunye na-azụkọ afọ ma ọ na-alụkọ ofu ọlụ ka ha wee nwee ike na-aga n'ihu ọkwa na ị na-esonyere anyị mgbe anyị bido ihe emume nke a ya anọtago ihe ndị nke anyị kwuru unu nwere ike itinye n'ọrụ ka ọnọdụ unu nwee ike gbanwee ka unu nwee ike na-aga n'ihu na nyawa azụmahịa ma ọ bụ na nyawa ọrụ nke unu na-alụ gbọ nna ahụ kedu ihe ndị nke ichekwana ya ọghọm maka ịma ihe ọwụ na nwere ulu nwere ọghọm na ya ka ibido kene na ọghọm nọ n'ọnọdụ a ọghọm ọtụtụ ọghọm dị n'ime ya mma asị gị na ọghọm dị n'ime ya ka uru dị n'ime ya nọ n'onwe ke m ga-asị gị na ọghọm dị n'ime ya ka uru dị maka na enwe ihe dị ka enwe ha na-akpọ oke amamihe enwe ha na-akpọ oke amamihe ọwụ na iwu onye nsị gị na ọwụ taa ka ekwesịrị ime ya nwunye ga-asị gị na ọwụ taa ka ekwesịrị ime ya ma nwunye ga-asị na otu a ka a ga-eme ya gị nwa sị na otu a ka a ga-eme ya ihe niile mfe na amala na ihe kwuru na ya ma memezi ebido ihe ahụ a chọrọ ime ọma mezi ya maka na a na-asị nke m na-etota dịka okorobịa nna m na-agwa m na ihe ọbụla ị chọrọ ime n'ụwa were na ọ naanị gị na-eme ya mgbe ọbụla ị tọtara onye ọzọ ọ ga na-adọghachi gị aka azụ unless ma ị wetara onye ahụ nwere ofu mmụọ na ofu anụmọkụ na-enu amami na ọta ime ọzọkwa ọ wụrụ na ya wụ nwunye gị ma ọ bụ di gị enweghị ihe a na-akpọ business ọ dị business oriented ọ maghị otu esi ọ maghị ihe gbasara ya bụ azụmahịa maọbụ ya bụ ọrụ nsogbu ya adị n'ime ị na-achụ nwunye gị si ya na ya lọzi ị maachị na nwunye gị si ya na ya ada ọ dịkara ọlụ ịmalụ ya ghọọla mkparị tupu ị na-arịa ọ ghọọla mkparị ọzọ m nọkwa n'ime ya bụ na okwu esere n'ụlọ a na-eburu ya abịa n'ọrụ okwu esere n'ọrụ eburu ya bịa n'ụlọ ndị ahụ a ga-ewezi ihe ndị bekee kpọrọ life ihe unu mazụ ọlụ na ndụ na-amadịla unu a ga-ewezi ohere ime ọwụ na unu lụchaa ọlụ unu chọrọ ikwesịrị ịga n'ụlọ zie ike chekwa n'echiche ebe unu ga-aga ma ebidere ya ewere ya mezigbo esemokwu ị ga-abịa hụzie na esemokwu ka unu na-emezi mgbe ọbụla ọ bụghị the plan the way forward kwesịrị na okwu ga-amaka mana o nwere ebe nke ikwulu ka fekpuo m ntị ọfụma mmasị ka anyị gbalie nke a ka agbalị n'ogidi n'ofe mgbe isi na n'onu oyibo nwere ka isikwe n'onu oyibo issue from home to work ka anyị gbalike na nke abụọ na ịma okwu enwere n'ụlọ na-ebiko unu n'ọnụ ọnọdụ ọwọkwa na anyị na mụ na m kama ihe a na-ekwu okwu nọọ ịma ejiri ọnwụ m atọ dịka ọ dị egbu ịma mgbe unu na-anụ di na nwunye dịka nke issue from home to work onwe ka esi eneghị anya nwee obere ọgba aghara ma ọ bụ ihe ọdaṅụ unu nwere n'ụlọ ịma akọwaghị ọfụma arụrụ anọ n'enyo ọ na-agba ijiji gara n'ikwu onye ụdị anyị enwe ike wulugasị anya ụkwụ a na maka ịma abịa n'ụlọ akwụkwọ ọ bụrụ na ntị ya da-akụzi merụ mmadụ ji buo klaasị n'isi nọọ o nwere ike ka ntị si kọwata ka onye n'ibu klaasị n'isi ga-esi ghọta elu enechi ule onye ebo daanyị nọkwa na klaasị mgbe afọsus ha gbacha fest ya na-ekwu okwu ewu ọnwụ na anụ di na nwunye a ọkwanụ pọintị nke irezili ka m na-achọ ka anyị gbalie ọfụma ọnwụ na anụ di na nwunye a gịnị ya na-abụ bebe na-alụkọ ọlụ ọnụ ma ọ wụ na-azụkọ afịa ọnụ ụfọdụ na-edowe aha na anyanwụ ihe n'ụlọ na ya ka ịma anyị bugodo ụzọ na-alụtụ aka ihe ndị ọya eme ka anyanwụ ihe nwee ike sie ike bala unu uru dịka ọ na-abala unu uru lutekwa na onwe ha ka unu ya esi ma asị na onwere ka ihe esi na-adaghị isi aka agba ọchụ maka onwere ka unu ya esi unu na-abụ di na n'ofu ọnụ nọ lahụcha ụlọ tete asịkwa unu o nwere ego si elu na okwu si ego ya enye ndị ọgọ ma wee ego ya enye onye ahụ dịka ma ọ bụ onye onwezie ka unu si teta ụla n'ụtụtụ and unu kwuru ya nwe okwu bee ezigbo mba n'abalị onye ọ na-amachuchi ihu n'abalị
eneghị anya Oliakụ nebe anya na mgba aja side nka gị nwa nebe anya na mgba aja side ewee na bọla pilo tọgbọcha unu na-abụ n'etiti unu tetakwa ụla n'ụtụtụ unu lugodo ebe unu na-alụ ọrụ ma ọ n'ụlọ ọrụ ebe unu na-azụ afịa ma dịka na nwaanyị si elu na okwu eneghị anya na ịnụla asịrị ma ọwụ na di gị nwere ka nwa o si nee nwaanyị anya mgbe unu na-ana ya adị ma ọwụ mgbe unu na-abịa afịa ihe afụkwa na ihe ama ka unu na-abụghị esinwu pụchapụ nyawu okwu n'akụkụ unu na-abụ unu ya ebulukwa nata ya lute ebe unu na-azụ afịa ma wee ebe unu na-alụ ọrụ wee awụ mgbe onye emezi onwe ka obere ihe si mekwa ọzọ eneghị anyị tọnụ nne daalụ na nwunye ga-asị gị akwa ibido papa adaeze akwa ibidogokwa ọzọ ihe anọghị na ngada na-aba emeji mma bebi ụzọ ọ bụ eziokwu na ọ bụ eziokwu ihe na-ekwu eziokwu o nwekwara ọghọm ọzọ dị na site na ibulọ inwe ọrụ na gị na nwunye gị ma ọ dị gị na-arụkọ ọrụ na-eburu esemokwu dị n'ụlọ bịa n'ọrụ o wee ihe ndị bekee ndị iti kpọrọ concentration ọ na-atụsụ ụbụlụ ịgbado anya ị ga-agbado anya ụfọdụ n'ime ha a na-amazi ihe a na-eme ị ga-ahụ mgbe ị ga-ahụ na nwoke ga-anọgide na shop ọpụọ agbachala ọ batazie na-agụ chenji ọgụfee chenji nye ịma dịka ikwu mgbe mbụ na ọ nwere ọkọlọgụ nọ n'ọnọdụ a nke a out of experience ka ije gwa ifujuru anya mgbe ifujuru anya na-ekwu anyị na-agọta ka isi onwe ga ifujikwela anya ya bụ ka o si dị ọ bụrụ na ị chọrọ inye chenji inyefe chenji ọkwanụ na nwunye chọrọ ime ihe ị ga-ahụzi na ihe ha aga na-aga ọfụma ụfọdụ ka a na-ejili iwe chuo onye afịa maka ọnwụ na ọdị nke ndị ma ọ bịala na nwaanyị n'obi ọbịa n'ọnụ ozugbo o nwere ike gụ nwoke onwego ka isi mee egwu ya okwu ọda na iwe wee nye chiọmụ ifele eme na gị maka abịa mbe nna gị bebe kpọpụta gị agụụ na-achọ igbu gị be nna gị bịaba ma agaghị negali anya nọnsens igwala anya ụdị ọbịa n'obi ọbịa n'ọnụ onwezie ka kọstọma si ya biko madam onye na-ele motosaịkụl spare parts mana mbịa ebe mgbu ndị afịa na onye nwezi onye beligu na afịa biko mere ma ejekwa na nke nwaanyị na dị gbanwe na ha akọcha ọnụ na ihe ndị asụgasịkwa na ọghọm ọzọ mma asịkwago nọ na ya wụ anya ụfụ ịmago n'onwe ka di si nwee ka o si gwulie egwu ọdanya enwere ike dịghị wụ n'ụdị ndị anyị ụmụ ikolobịa ka defụ mụgacha ka akwụkwọ nri ya ka ọ na-akụkụ mmiri docha ụdị fresh anya o nwere ike onwe ka gị na ya na-abụsi nọ na shop ma ebe nke a na-aka njọ wụ n'ụlọ ọrụ enwere ike unu n'ọnụ n'ụlọ asịkwa ọwụ n'ụlọ ọba ego ma ọwụ na ụlọ ọdanya ka unu o nwere ike nwee ndị nke ụmụ agbọghọbịa ndị anụ bịara dị ka bidochala ọrụ ọfụ ịba nene na ọwụ na nwunye gị anagwo na after 3 ma ọ 4 ihe niile o ji nwe nwa agbọghọbịa adachagwe oluzie na ụdị ọnwa na-ana ka ụmụ agbọghọbịa ndị aka kwụ ọtọ ka Chineke si ka onye a osololo anaghị ugwu egwu ọdanya ọ na-adị ebute nsogbu ihe ọ zidere maka na anya onye ọbụla nọ gị n'ahụ mgbe ọbụla ahụ na-ewere etu Chineke si kee ya mazị ma ụfọdụ na-asị na ha ka ile nke ha 24 hours anya ya nọ gị n'ahụ 20 hours ibi na ị na-ehikọbede ya bụ ụra ụlọ ọ dị izi onye ahụ iso gị ba na-arụ mara dịka isi ala ụlọ maka o nwere ike nwa agbọghọ na-ege na-anọ nso na desk ihe na-akụkpọli ya na nlọ ya ụlọ larụ ka anya onye ahụ ga-abịa dị gị na-arụ ya wee buzi nwoke ma nwaanyị chọrọ ị na-emegharị ahụ ụfọdụ ihe ndị ahụ etinye chọrọ ị na-eme maka na ụlọ anyị na-arụ makwa na ahịa ha na-adị azụkọ ọwụcha mgbe ọbụla ka a ga-afụchiwe ihu ma ọ dị ndị bekee siri asị na dị serious jiri egwuregwu were anya ọnụ ọchị na-akpọta ndị kọstọma na-akpọta ndị mmadụ mana iwuru onye ya wuru na onye mgbe ọbụla anya nwunye gị nọ gị na-arụ ihe ọbụla i metere o nwere ọsịsa ị ga-asarịrị o nwere ọsịsa ihe ọbụla i mere ọgwụgwọ na i mere onye nwaanyị gafere ime olu gị ụta ị na-anakọta eme onu anana ị na-aya mgbakwa onu ọ maka na anya onye ahụ nọ gị na-arụ oge ọbụla ọ na-adịkwana mma nwoke ma nwaanyị nọgidere ọ gatụ nke ya enwe ezumike onye ọwụ na-enyetu ohere ịma ohere a na-adị mma n'ihe ọ na-abịagodo na mmekọrịta nwoke na nwaanyị ohere a na-adị mma maka ọ n'ime ohere a ka o yi eme
unu megide onye anyetụ onye ohere onye ọwụ na-ewe enwe ike kpọnụ uche azụ kedu ka n'izu ụka ịnọ agala aga m na nwoke ma nwata nwaanyị anọ kwa mgbe kedu kene ka o si dị kedu ụdị nkata anyị kpara kedu ụdị alụ anyị tụrụ kedu ebe anyị jegasịrị kedu ihe ndị si ihe n'ọnụ pụta o mgbe a mmele ihe n'ime ọma mee ka mmali ihe o bu n'obi kedu ihe o mere kedu ka o si so onye eni okwu mgbe anyị jere ebe ịghọtago a na-eji ụmụ ihe ndị a na-azụ onwe unu na-enwe ike na-eto ọzọkwa dịka ibie wụ na eme ebe na-efe anya abịakwa biko ọnụ a na-emekọ onye a biznes ọnụ ma ọ na-azụkọ onye afịa ọnụ ma ọ na-alụkọ onye ọrụ ọnụ n'onu ndị iti asịghị some couples or some cannot endure expensive joke on their spouse na ịmagofu onwe ka esi na-alụkọ onye ọrụ ọnụ dịka m nwere n'ogo mmadụ onwefe nwata nwaanyị gị na ya na-abụ n'ugwologbo ya ọla aka alụmdi na nwunye onwe ka esi luo n'ụlọ ọrụ ịmago mmadụ bịa nwee ụdị emu egwuregwu ọdaala ịmanye ụmụ nwoke na-ala ike ebi ọma ọma anyị adala ike dị ụdị nke ya emeluo anyị ebighị anọlụ n'ụsọ ma ewelu nku aka nye gị nku aka nke na-atọ nwaanyị ntị nwata nwa agbọghọbịa bịa ọdanacha adana iku anya mba ka nnukwu ọkụkọ kụrụ ụmụ ya mba o nwere ụdị ndị ọya eme ọwụlụ o nwere nwa ikolobịa ọya eme ọwụlụ eneghị anya gị na ya na-abụ n'ala ofu ụzọ ọrụ ọnọlụ n'ọnụ ụtụtụ abịacha afọ ọrụ oriakụ ya bata wụ na ọka dị nwa mma ọka nọ ka Chineke si ka enye ọbata ijeje bie nye ụdị ọma da anyị anata na ya ada ya aṅụlị atụ ọ nwere ụdị ndị ada eche ka anata ọ nwere ada eche ka anata ozugbo n'ọkụ ọ nwere ndị na-elie ka ji awaị n'ọkụ ozugbo ị nọ na mba bai polikapụ kekwana nke m nkoda ị na-ebi ama na isemume gị ụlọ ọrụ ọdaṅa na nwere ndị isi ọjọjọ mmadụ azawala ibe gbaka ya afụzi nwere ike obido abịa ebe a na-alụ ọrụ ụmụ ịmagoro n'ọnọdụ ụlọ ọrụ nwere kọmunikeshọn ma mmekọrịta na-adị n'ọnọdụ ụlọ ọrụ ma ebe ọ na-alụ ọrụ oyibo ma ọdaṅa a na-egwukwa egwu ka mgbe aka na ụlọ mahadum ụlọ akwụkwọ mahadum ọ ya abịazi mee ọwụ na nwatakịrị nwaanyị na-awụ onye na-egwuregwu ọ ya na-emetụ ya n'ọrụ ọ na-alụ ọ gaghịzi adị much effective n'ọnụ ọ na-alụ igbo ndị ọma ejeje mba ka anyị kpulu nwa ọmalịcha okwu anyị n'ọnụ anyị dobirikwa nwa obere ezumike anyị chigata azụ anyị akapịala nyewe okwu nna gị osonye na anyị ka anyị dobiri nyewe ezumike anyị na-echigata n'azụ